ups daalụkwanụ ndị nke m, abalị ọmanụ, ekenekwa m unu ụmụ Igbo nke m, ekene m unu. asị m ka unu ebe onye anọ na ya nọdụ mma taa. ama m na-arụ ụdị onye ọbụla nke ukwu. ekene ọmanụ ke ndị bụ na fa nọ n'ụlọ tata. ama m na-arụ ụdị si onye ọbụla. afa m bụ Ngozichukwuka Adaobi Ijele. anyị abịakwa na mgbede nke tata ịmalite ozi anyị gbasalụ ịgụ oge nke ndị Igbo. asị m ekene ọmanụ tata bụ afọ. ama m na afọ fụnyela anyị ndụ. ọ maka na anyị nwere ndụ ka anyị ji nọdụ ebe a. maka na anyị nwere ndụ ka anyị ji na-ekwu, na-akpa, na-atụle ife gbasara oge. ebukwa m udu m bịa mụ na udu m yikwa tata. nsị na ọ tekwana ka mmalụ mama amazikwa pi udu ma ọ bụzikwa ife a na-ekwu ka a na-eme. tupu mmalite ozi nke tata ka bido oge m ga-eji wee kọlụ na akụkọ gbasara abụọ. ọ dịrọ m ka ọ ga-adị maka tata ka m na-eweta ozi gbasalụ abụọ n'isi njedebe. abụọ nsi n'ime wee tụsa ife gbasalụ ịgụ oge na ịgụ arọ nke ndị Igbo. tata ka m ga-eweta ozi a niile n'isi njedebe. tupu anyị amalite ka m bidokwa na ịpịala unu nyaba ajali ka anyị malụ ka o ya esi dị. unu ga-elota abụọ ife a ịgafụ agụ enene. ife a ịgafụ agụ enene. ọ bụzi onye na-afa akpọdụm enene. mmụọ n'ụka akụ n'ụka ego enene. ọnụka welite ka o jega ebite iyi enene. ụkwụ m ụdalolo n'okwere sepụta enene. aka m ụdalolo n'okwere sepụta enene. kwazie dị ọma enene. ka anyị mara ma ya adabakwa. ife a ịgafụ agụ enene. ife a ịgafụ agụ enene. ọ bụdo onye na-afa akpọzi m enene. ọnụka akụ n'ụka ego enene. ọnụka welite ka o jebe ebite iyi enene. ụkwụ ya delolo n'okwere sepụta enene. aka ya delolo n'okwere sepụta enene. onu ya delolo n'okwere sepụta enene. kwazie dị ọma enene. kwazie dị ọma enene. ya ka anyị ga-eji malite taa. ka anyị kwụsị ebe a maka na ife anyị ga-atụli tata ka nkụ. ife anyị ga-atụli tata ka nkụ maka tata ka m ga-eweta ozi nna-ezi n'ọnwa nke a nke m na-atụsa abụọ. tata nke m ga-eweta ya n'isi njedebe. ama m na oge gara aga eji m onu egwu. a sị na m ga-eji onu egwu wee bịa n'ezi unu ozi. tata onye ga-enye anyị onu bụ ada anyị nwaanyị afịa bụ Nkechi eze nwaanyị ọ na mmili ugo mmili. egwu abụọ o ji enye okike ekene ka m ga-eji wee zisaa ozi nke tata. anọ m na onu mmili okwu m na onu m ada apụta ọfụma ka m nenekwa ka ndịkwa sho na my mic dị ọfụma. ọ dị ọfụma ka m kwụsịbe ike. n'izu gara aga anọ m na onu okwu m ada apụta ọfụma na ozi m na-ezi na ọ dapụta ọfụma. mụ na-ekwusi ike ana m ekwukwanụ ka onu nra daalụkwanụ ndị nke m. nekwa ya bụ anyị ga-eji wee gaa tata.
aga m agba mbọ ka m wetu na tia ka ọ daa ewelu na onu m ka unu wee na-anụ ya bụ ozi nji maka ya bịa taa. Ọ ada anyị nwaanyị bụ eze nwaanyị ọ na mmili ugo mmili. Nke a bụ abụ o ji enye okike ekene yanwa ka m ga-eji wee na-abụ wee bịa izisa ozi nke tata. Ọ na-abụ ekele anyị na-ekele gị ochi nke ndị Igbo, ochi nke ndị Igbo, Chineke onye kere ụwa niile nara ojukwu ekele anyị na-ekele gị ochi nke ndị Igbo. Ọ na mmili ugo mmili yanwa na-enye anyị onu tata. Ọ na-asị chi ụmụ ndị ọdịnala panala ekene ochukwu ekene anyị na-ekene daalụkwanụ. Ka anyị banye n'ozi anyị ji maka ya bịa tata. Anyị bịa maka iweta ozi nke gbasalụ abụọ ịgụ oge na ịgụ ọnwa n'isi njedebe. Tata bụ mgbọsị afọ ka ọ na-agwụsị. Atụmatụ njibiri ya bụ okwu bụ ARONWA. ARONWA onye bụ Igbo. Igbo na-asụ n'onu n'onu ma fakwa ụkwala obula ofu. Nke a bụ onu ndị nke anyị ka m na-asụ, onu ndị be anyị ka m na-asụ, onu ndị ogbunike ka m na-asụ. Bikonu nagidenụ m n'onu nke m ji bịa nọ ife Igbo kwulu na Igbo na-asụ n'onu n'onu mana fakwa ụkwala obula ofu. Ọ na-ebịa ka anyị ga-esi wee banye n'ntụsa ozi tata. ARONWA. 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 Gịnị bụ ARONWA? Kedu ife m na-ekwu mgbe m na-ekwu maka ARONWA? Chekwalụnụ ka anyị bịakwa ka anyị malụkwa ebe anyị ga-esi wee wetunatakwa egwu anyị. Chi ụmụ Igbo, chi nke ndị gboo, nara aja anyị na-achụlụ gị na aja ka anyị na-achụ. Ozi edula anyị ka anyị na-eje, olu ezila anyị ka anyị na-alụ. Ya nagidenụ m. ARONWA onye Igbo bụ onye Igbo ga-ama ife ọ na-abụ, ife ọ na-ekwu maka ya. Kedu ife m na-eji ezite ozi a? Kedu ife mụ na unu ji anọkọ? Kedu ife kpatalụ anyị ji abịa mgbọsị ụka? Anyị na-ekwu okwu a na-ekwu. Kedu ụlọ ọba? Kedu ife anyị ji ezite ozi a? Ka m welu ife ofu nwoke ndị Oriental country, ọ dị ka Chinese man ka ọ gịnị kwulu. Ọ nwoke delu The Art of War, Lord Sheng, na atụmatụ n'onu nke ndị Igbo ogbunike ka njikwa afịa maka na asị anya kpọọ Ngozichukwuka na ọ ya kpọtanwụrụ. Lord Sheng, his book The Art of War, fabụ ndị maala ịnụta ọgụ, fabụ ndị maala igbute mmadụ. Ọ na-akọwasị ofu atụmatụ o ji bata n'ozi ya afọ n'akwụkwọ ya afọ sị na ị ga-amata onye ilo gị ugboro ịbụa karịa ife ịmala onwe gị, na ị ga-amata onye gị na ya nọ n'okwu ugboro abụọ karịa ife ịmala onwe gị. Maka na anụ m afụ ka ụmụnne m na-aga ife mefe asị he nwa bekee kịtịkpa gbagbukwa anya, nwa bekee ala gbagbukwa anya, nwa bekee na nke nwa mekwu ya. Nke a bụ okwu ụmụazị, nke a bụ okwu ụmụnta. Na mụ na gị, mụ na nwanne m ma ọ gị nwa na nwanne gị tọọ gị na-eti ife ịma na ọkalị ka anyị ọ na-eti nwaazị ife ihe eme ịgbapụ ọsọ ebe ọma na-ejidesi iwe kpọbịa anyị. Kịtịkpa gbagbukwa anyị, ala gbagbukwa anyị, nke nwa mekwa anyị. Maka na ogwusigo inwe ezi ike iji akpụ aka wee zọọ onwe iweluzie ọnụ. Ọ bụrụ nna m ọsị na m nwa bụ ile ka n'ọnụ maka na m dị obi onye ọbụla bụ vileji nwa
na adị m obi a na-eti m ifugie mana enwe m ọnụ ya na ọ bụrụ nwanne gị tọrọ ka ị na-eti ife maọbụ nwanne gị tọọ gị na-eti ife ịnwazi ife ihe eme ọnụ ka ihe ejizi sia ala gbagbukwu anyị kịtịkpa gbagbukwu anyị bụ ndị Igbo n'ọnọdụ kịta anụmafụ ka ndị maala ife ndị tozugolo etozu ndị bụ nne ndị bụ nna ndị bụ okenye na-abụ emefe asị nwa bekee ala gbagbukwu anya kịtịkpa gbagbukwu nya ọ na-agba m yali o nwere ife ikpogidelu m onye kali iyi ka ọ bụ na ọkali ọzọ onye kalili ekali onye kalili mmadụ ka akali gị onye ka atụmatụ nwoke a njiwelu maka ya bido gịnị ka m ji enye nkọwa maka na nkọwa anụ m anye nkọwa maka na anyị amado nwaanyị anyị bụ ndị Igbo amado nwaanyị dịka anyị si malụ na amala ife bụ ya mana amala onwe bụ ozu amala ife bụ ya mana amala ife bụ ozu anyị amara ọnwa anyị mgbe afọdụzi nwa bekee anyị na-afa nọ na njem kedu ka o si wee dị ka anyị asị na anyị eji kịtịkpa gbagbukwu anyị ala gbagbukwu anyị wee melie ndị ile anyị ọfịala arụ akọ na uche amamife ka eji edebe mmadụ n'ọnọdụ ọ kwesịrị ịnọ ọ nghọta ọ bụrụ ife niile bụ ife ike ọtụtụ oge ife fanwa bụ nwa bekee na-akpọ nọmba 6 nọmba 6 bụ isii n'ọnụ gị bụ nwa Igbo bụ onye Igbo isii mbụ abụọ atọ anọ ise isii bụ gịnị agwụ isii bụ gịnị agwụ amamife akọ na uche ọ na-agwụ ka isi nweta akọ na uche nke a wee bụrụ ebe m si bido mmalite ozi m tata na ime ka ịghọta na ebe nwa bekee fela ya agbụ dị ọtụtụ ebe nwa bekee fielụ anyị bụ ndị Igbo agbụ dị ọtụtụ ọ bụrụ sọ na-arọ ya na ana m ekwu maka the matrix ebe ekpuchiri anyị ekpuchi the matrix eji jide anyị the matrix eji kụsa anyị abụrụ ndị na-amazi onwe bụ nwa bekee ọ dị ọtụtụ ozi m na-eweta ntọghe na ntọsa ka onye Igbo wee mata onwe ya mana ozi m ọ dị ero n'Igbo okwu maka na m adị ekwu maka Jizọs ọ dị ero n'Igbo okwu maka na m abịara ebe a ịkọ maka ala na ike ọ bụrụ na m na-akọ ala na ike ọ dị iche ọ bụrụ na m na-enyefe atụmatụ gbasara chukwu dị ọcha ọ dị iche anyị nwa bụ ndị kwesịrị ịghọta onwe anyị mara onwe anyị na-amara ebe anyị ga-ebido ebe a bụ ebe mmụọ si kpọọ ọmụnwa bụ Ngozichukwuka Adaobi Ijeloku ọ bụrụ ọmụnwa kpọrọ onwe m oku ọtụtụ ife m na-abịa akọwa ebe a na-agbagwoju m nwa bụ Ngozichukwuka Adaobi Ijele anya na-agbagwoju m uche maka na ọ bụrụ na mmadụ gwa m na m ga-abịa na-ekwu ụdị okwu ma nkweta maka ọtụtụ oge adị m ama ebe ọ na-ana amalite ọ bụrụ na ị na-afụ m na mmadụ ịmalụ m na mmadụ ịmalụ m na ya bụ ana m akọwa ọ bụrụ na mụ na gị bụ onye nwego nwekọ n'ebe m na-abịa ezi ozi a ị ga-afụ na onye gị na ya nọ dị iche na onye na-abịa ekwu okwu a ya na ife m na-akwụ bụ na ozi ọbụla ezilu mmadụ nwere ebe o si bịa ọ kalili ya na mụnwa na m amara ebe ndị a niile si bịa mana aga m n'ezie maka na ife etinye m n'ọnụ ka m na-ekwu ife agwa m ka m na-ekwu ka gịnị wee mee ka anyị bụ ndị Igbo wee malụ na ebe a nọ wee kpuchie anyị ọ dị ka ebe egwulu ọkwa nwa bekee sila anyị nwa si dị na anyị n'elu akwa emesịa si bụla anyị due n'akpati anyị bụla anyị due n'akpati egwu enyi ebula anyị tii kịta anyị ruru simenti rụkwasị onwe anyị ekpola aja kpokwasị onwe anyị ruru simenti rụkwasị onwe anyị bifo ha na-egwu nya bụ ị na-edo blọkụ n'ime layer by layer by layer na ọ nwere nkuni ifuga etu anyị si kpochi matrix
arọ bụ ofe ife. Onwero ife ọbụla gbasara gị mụ na gị bụ onye Igbo bụ nke anyị ma. Anyị amarụ ka anyị si agụ oge, anyị amarụ ka anyị si agụ arọ, anyị amarụ ife okwu asụsụ nkịtị anyị na-asụ. Anyị aghọtara ife ọ bụ asụsụ nkịtị anyị na-asụ. Anyị aghọtado ife asụsụ anyị na-asụ bụ ma ya fọdụzi ka ezi ka anyị ga-esi wee malụ onye anyị na ya nọ n'okwu. Kedu ka anyị ga-esi malụ etu anyị ga-esi wee mee ka ebe a o tinyela anyị ka anyị si ebe a pụta. Ọnyanwa bụ ife mmụọ zilu m nwa bịa n'alụ ya na arọ na oge bụ ofu n'ime ife ojijide anyị. Ọtụtụ ife ndị ọzọ, ife ị na-amadụ, ife ị na-aghọ, ife ebe ị na-atụbadụ uche dịka m si kwu, ọbụnadị asụsụ anyị na-asụ anyị aghọtara ya ife ọ bụ. Anyị na-ekwu okwu ka anyị na-ekwu, mana anyị aghọta anya n'ime mmụọ. Anyị amarụ ife okwu anyị na-ekwu bụ, anyị amarụ ụlọ ọba, anyị aghọtara ife ọ bụ, mana anyị ghọta nke nwa bekee. Ọgụ arọ anyị na-ekwu maka ya, oge m na-ekwu maka ya, na arọ m na-ekwu maka ya, ịgụ oge. Anyị kwube maka gbasalụ ịgụ arọ ndị Igbo, maka na ewepụta m akwụkwọ gbasalụ ọgụ arọ ndị Igbo. Ka m na-ewepụta akwụkwọ a, m na-ada aka na ntị na-ekwu nke a bụ arọ mbụ, nke a bụ arọ ịbụa, nke a bụ arọ ịtọ, na ọgụ ara m na-ewepụta na aka ọkwa in working progress. Ọlụ ka na-aga aga, ọlụ ka na-aga aga. Ya na onwelu otu ọbụna ịma ama ka otu ebu ibu, ama ka ori nne na-eji ọgụ arọ Igbo eme ife. Biko nwanne nghọta na ọgụ arọ Adaobi Ijelede, ghọta na ọgụ arọ Adaobi Ijelede. Mana m na-ada aka na ntị si malụkwanụ na ọka na-aga aga, na ebe ọka ga-agbanwe ebe mgbanwe ka dị akarịka. Ọ nke akpata o ji wee dị mma ndị na-ekwu okwu n'ime oge a sị na etu anyị bụ ndị Igbo si akpa agwa na ọdịrọ mma, na ya adị enye ekene ife ndị ọcha na-akpọ reference, na ya adị enye ekene na-asị na a na-ekwu anyị bụ ndị Igbo na-asụ a ọsị dịka onye asikwu, dịka onye asikwu. Ọnyanwa bụ referencing, dịka onye asikwu, dịka onye asị na onye dị etu ọkwụkwala ife dị etu a, ife dị etu a. Ma ị chọọ iji ife mmadụ kwụ okwu, ọnya ka anyị ji asị dịka nna m si wee gwa m, dịka nne m si gwa m, dịka m si n'ọnụ ụchụba, dịka m si n'ọnụ nwa nkụzi, dịka m si n'ọnụ nwafọ. Nekwa ọ bụrụ na anyị na-eme ya etu a, ọ ka enyela anyị aka otu ọbụla anyị nọ iji wee ghọta ya na ndị na-eso anyị, iji wee ghọta na ọgụ arọ ga-agbanwe. Na Adaobi Ijele na-ekwukwa oge ọbụla nekwa na oge na-aga, maka na ife a na-eme ebe a na-eje eteka ụmụnne mma na ebe a na-eje ebi nso. Ọ dịrọ mfe ịnọ n'ọcha nnọ, ọ dịrọ mfe ịnọ n'ọcha nnọ, ọ dịrọ mfe ịnọ n'ọcha nnọ. Biko emetarọlịa na agụka m akwụkwọ, emetarọlịa na afụka m ụzọ, emetarọlịa na anụ m agha ugili, emetarọlịa na anụ m agba afa, emetarọlịa na abụ m dibịa kasị dibịa. Maka na onyinye amala dị n'iche n'iche. Ọ bụrụ na anyị ghọtalịa otu dị iche iche ji ya bụ ọgụ arọ mwepụtala eme ife, ga-ama na aka na-alụ ọlụ mana ọka anyị wee bido na mgbosi mbụ wee meghebe ụbụlụ nke anyị, wee ghọta na onwere ife anyị wee bụ nke anyị gbasara ịgụ oge na ịgụ arọ. Dịka m si kwu na arọ ịtọ gara aga na nwa bekee gbanwere ọgụ arịa okpukpu one ọ na-agbanwe, ọ gbanwegidela ọgụ arọ tupu o wee nke nụnwa anyị ji eme kịta wee dịzịa. Ọnya ka ọ ga-abụ na ịbụrụ onye na-eme nchọpụta
ị ga-eme nchọpụta ka ị malụ okpukpu one nwa bekee gbanwelụ ọgụ arịa tupu ọ kwụsị na nke mụ na gị makịta anyị ji agụ oge. N'ọtụtụ ife onye ọbụla bụ onye jele akwụkwọ na onye ọbụla bụ onye ma ife, mana scientific discovery is only limited to the time someone else bịa prove that theory, scientific theory. Someone else comes to prove that theory wrong or to confirm that theory. So ọgụ arọ Igbo Ngozichukwuka Adaobi Jelede, onwere ebe m si kọpịtịa, onwere ebe edeli ede, onwere ebe ọ dị. Onye si gị na ọ dị na asị asị, ozi na-ewepụta ya na-ada aka na ntị na-ekwu na-asị biko na oge na-aga na ọ ga na-agbanwe, maka na ọ nwee ife a na-ewepụ n'anụ wee libie. Mana ọ bụ na anyị bụ ndị Igbo na-eme ife ka o si kwesị, onye bịa onye dịka m si wee kwu oge m na-ewepụta dat ọgụ arụsị welụkwana ya tinye n'otu unu dị n'iche n'iche. Mana biko na ofu ife m na-ayọdebe unu bụ ije n'okpuru ede Ngozichukwuka Adaobi Jele, ọgwụsịghị ife, ọgwụsịghị ekene inwe ike inye m, ọgwụsịghị ugwu inwe ike ịkwụ. Mana ndị Igbo ọfịa farụ anụmanụ ndị mmadụ ga-akpọ m n'aka okwu anọlụ m na be m, mụ na fa anọ nkọwa alụfụ ife niile gbasara ọgụ arụ na etu o si bịa. Echi na obuli eje ede ọkọpịsịa o mesịa anya obuli gbapụ aba o printa 1000 copies. Ndị mụ na fa dị na mma, onye m na-ewepụta oge kọwala ife o printia 1000 copies. Ofu ajụ ama ịchọ ka etinye afa nsị ị na-ajụ m ịchọ ka etinye afa ọgide ị na-edere ịjụ m ịchọ ka etinye afa m ga-adị ya wee tụsokwa gị gbanwee kọlịa, etụsokwa gị tụsa anya ọ n'ọnụ m ka ịnụlị ya mbụ. Etu a ka ọ dịkwa na ịma nli ele na ịkwesịrị ibi ele na ọ bụrụ nke gị. Ọ bụrụ na mụ nwa bụ Adaobi Jele na-ewepụta ọgụ arụ na m chọọ ili ele, ọma mba ya aka ọmụnwa na-ede ndecha ntụsa. Kedụzi ka a ga-abụ ndesi atụsala iwelu jele ibie ụfọdụ ana 1000 nkwu efe abịa m ọgụ maka na fa akpụrụ onwe fa grup. Ọ iftu osidelu ndị Igbo ọnya ka m ji wee gbachi nkịtị arịtọ n'ndụ n'afọ na-eche, maka na mma na nke a nnafe edozi mgbe oge m gafe edozi sie febulu maba afịa, maka na Ngozichukwuka amarụ ka esi akpa ego. Ọ nke a kpata na ịfụ ọgụ arọ ị na-ajụ m sị gịnị kpata m ji asị na arụ na-agbanwe, mana otu dị etu a na nke fa dị etu a otu anyị na-enebe anya. Nwanne m ọgụ ara anyị fụ bụ na Ngozichukwuka nyefanya ọmụnwa delia ọmụnwa tụsalia anadọ m aka na ntị na-ekwu na ọ ka na-agbanwe na ọ na-agbanwe. Nke a wee bụrụ ya oge anyị na-ekwu maka ya bụ ife uche, maka na anyị aghọtana na anyị nọ n'uche okike. Anyị nọ n'uche okike. Ọ nke a bụ nkewa ogige itinye na bekee ọ bụrụ zoning. Mana zonu m na-ekwu abụrụ nke local government. Anụ m ekwu nkewa ntuli na nkebichi. Mụ gị n'ime oge, nkewa mụ gị n'ime oge. Kedu ife o ji wee kedu nke a ama na nke a ya agasa ụbụlụ. Etu a ka ọ dị, ọ na-aga nnọdụ etu a na-atụli ife ndị a, ọ dịkwa ka ịghasa ụbụlụ. Ọnya ka m ji sị na ịmalụ mụ na gị nọkọ ọ bụrụ onye na-ekwu okwu a ka gị ya nọ, mana ọsọ mụ nọ ma onwe m nọdụ ịmalụ m ọfụma. Ifu mgbe ife a ji abịa, ifu ka ọ na-esi eme ka m na-esi akpa agwa.
oge anyị na-enebe anya bụ ofu mgbawa mbụ n'ime mgbawa mbụ mgbawa nkewa. Ị na-ekwu maka oge mgbawa n'ime mbụ mgbawa afọ nke bụ nyanwa bụ nkewa. Ife iji ekwulu maka ya bụ ife m ji ekwulu maka ya bụ na mụ maọbụ ngịgị nwa bụkwa mụ n'ime oge anyị na-agbada, anyị na-akọwa, anyị na-aghọta ife okwu a niile na-eje. Onye ọbụla nwere kafa si kewa oge nkefa, maka na ife anyị ji bịa ebe a bụ ịtụsa ụwa nke anyị, ịtụsa ụwa nke anyị bụ ụwa nke ndị Igbo, ịtụsa ụwa nke anyị ka anyị wee ghọta. Maka gịnị? N'ụwa nke nwa bekee abanyego anyị n'ime, ụwa nke nwa bekee eliela anyị. O nwere atụmatụ nyere oge gara aga nkọwa maka ejuna, ebe m na-akọwa maka ejuna nsị ka m si wee kwu. Onye na-amarọ ife ejuna bụ ka onye jele obodo furu ejuna na-agwasịa na mgbe ya jekwala ebe a na ya lile anụ dị etu a na ọ sogburu onwe ya, na onwe okolo na obi n'okpokoli ya, na ọ na-aga ije, obula okpokoli ya na-aga ije, na ife ebe ọ gara ije na ị ga-afụ nsala dịka asọ naanị n'ọnya ka ị ga-eji malụ n'ejuna, na iwepụta ya ewepụta n'isi anya na onwere ọkpụkpụ. Ọnyanwa bụ onye jele ebe ejuna dị, nyanwa fule ejuna, nyanwa sile ejuna, nyanwa ka esile ejuna, nyanwa ka lile ejuna, nyanwa na-akọlọ onye na-ejebe ebe ejuna dị, na-afụrụ ejuna, na-eliru ejuna, na-amarụ ka ọ dị. Onye ọkọlụ wee jee ebe ọ jee, ewee bunye, o wee lisie, wee nata, wee na-akọlọ onye gwalịa na mbụ na ihe ejego, na ihe eligo, na ọtọrọ ụtọ, na ihe afụlịa tupu esie ya, n'obi n'okpokolo na ọ na-aga ije, ọ na-asa asa wee ife dịka ile dị ya, na-esili esi, na-esisie ya, na onwere ọkpụkpụ, na ya afụrụ ọkpụkpụ, nyalisie ya, ọbụsa ụtọ. Onye lile ejuna wee sịa, onye mbụ kọọ akụkọ wee sịa, mana ife ili abụrụ ejuna, ọ na-anabụ si na ejuna kiali. Mana eziokwu ọ bụrụ ejuna ka oli, ife oli bụ ife ndị be a na-akpọ ọbụbụ na-eli ejuna. Ọbụbụ na-aga ọbanye katapila, ọbanye n'ime ejuna, olie ejuna, olisi ejuna, o were okpokolo ejuna, omelube ya na onye na-amarọ mana ọ marọ excuse me, onye na-amarọ nke na-eche na ya ama, onye na-amarọ mana ọ na-eche na ọma bụ onye dị egwu, a ga-agbalị ọsọ. Onye na-amarọ mana ọ marọ na ọ marọ bụ ezigbote onye ibelibe, o nwere ife eji onye eme. Mana ọka onye na-amarọ na-eche n'ọma, maka onwere kedu ebe a ga-esi kụzili ya, kedu ebe a ga-esi kọwali ya. Ọnọdụ a ka bekee rapụrụ anyị, na anyị chee anyị mụ anya, chee na anyị mụ anya, ma anyị amụrụ anya, anyị ada afụ ụzọ, anyị nwere ntị, chee na anyị na-anụ ife, anyị ada anụ ife, maka na nwa bekee ebughaligo ụwa anyị. Ya na ụwa nwa bekee na onwe ya wepụtala oge, wepụta ọtụtụ ife. Nke nwa bekee ka anyị ma karịa ife anyị ma nke anyị. Ụwa nwa bekee, n'ime oge nwa bekee gbujiri oge, excuse me, nwa bekee kewala oge 12 to 12. Ife nke a na-akọwa bụ na 12 ime abalị ụbọchị ọfọ nwa bekee ebidona. 12 ime abalị ụbọchị ọfọ nwa bekee ebidona.
etu o si bido ụbọchị nke nyanwa. Ọ nke a ka anyị ma na nwa bekee na-agụ 12 to 12, mana anyị amarọ nke anyị na-agbagwoju anyị anya. Mana ife eji wepụta oge bụ ulu oge ga-aba mụ n'ime oge kịta. Nke a bụ ulu oge ga-aba gbasalụ gị nwa dị ndụ n'ime oge kịta. Ewezughị ya, kedu ife iji ịma ife oge bụ eme? Ewezughị ya, kedu ife iji ịma? Ife ịmadebe bụ na ị ga-adị ka anụ bi n'ọfịa. Oge ọ bụ na ịbụ anụ na-ebi n'ụtụtụ, chi na-efo ibinye ime ife ị ga-eme, oge lue ịnaba. Kedu ife iji ịma ma otu na-akụ, ma ọtụrụ na-akụ, ma ọfọ na-akụ? Kedu nke gbasara ife iji chọọ ịma ife ndị a? Maka ulu oge ga-aba kịta ịdị ndụ, kịta ịnọ n'ụwa. Nna m nwụọ 1992, ọmaala ife oge bụ. Nwa ebu n'afọ a na-akara mụ amụ, ọ na-ajụ ife oge bụ? Ọ maka na ịnọ kịta mụ n'ime oge, ọnya ka iji na-ajụ kedu ife oge bụ. Ya ka o ji gbasa mụ na gị. Nwa bekee wepụtala oge nke nyanwa, etu ọ ga-esi wee baalịa ụlọ, etu ọ ga-esi balụ nya mbụ nwa bekee ụlọ. Kama na nwa bekee bịa si na o melie n'ụwa niile, weta amamifie, weta aghịrịa, weta mgbasịa, weta mkposia, tinye ụwa ndị ọzọ si na ihe emeliena, ọ na ekeghalịana, wee nyefe nghọta nke nyanwa. Maka ife gịnị? Na ọ bụrụ na ị nọ n'ime ụwa nke a, ndụ ede abụrụ ịbala onwe ya ụlọ, ndụ ede abụrụ ịbala obodo ya ụlọ, ndụ ede abụrụ ịbala ụwa ya ụlọ, ndụ ede bụ ịbala nwa bekee ụlọ. Ọ maka ya ka o ji dị ya mkpa na iji oge ya aga, ka ị wee gụọ akwụkwọ, ka ị wee lụọ ọrụ nke ga-abala onye ụlọ, nyanwa ụlọ. A sịkwana m na ị na-alụ ọrụ na ndị Igbo n'ụlọ ka ị na-abala onwe ya, asị. Asịkwana m na ijele akwụkwọ n'ala Igbo n'ụlọ ka ị na-abala onwe ya, asị. Asịkwana m na ị na-azụ afịa n'ala Igbo n'ụlọ ka ị na-abala onwe ya, asị. Maka na nwa afọ ị na-akado na mụta, nwa afọ gị bụ nwoke ka dị gị na mmiri mmụọ iji atụba nwaanyị ime na-akado na bụlụ mmadụ. Nwa afọ dị gị bụ nwaanyị onye Igbo n'afọ ị na-abụkabụ akwa a na-akado na mamụ ya pụta ụwa. Tupu ka ibulie n'afọ wee mụọ anya wee kpọpụta ya, o jidego nwa bekee ụgwọ. Ị na-amụpụta nwa ji nwa bekee ụgwọ. Mgbọsị afọ ọ pụtara ụwa wee lue mgbọsị afọ ọ ga-anwụ, ndụ niile ọ dị bụ nwa bekee ka ọ na-abalị ụlọ. Ike ụwa ya, ike ndụ ụzọ ili, so ofu ga-abalị ya, bala obodo ya, bala ụwa ya. Ite naanị bụ nwa bekee. Ọ ya ka o ji nye gị akwụkwọ, nye gị oge, nye gị ụka, nye gị mmụọ ị ga-efe. 12 to 12 nwa bekee bụ oge nyanwa ghọta na-etu nyanwa si fụ ụwa ya, ọ ga-eji wee welụ nya bụ oge wee mee gị anyị wee wepụta ife. Onwezia ka ife afọ anyị na-emepụta si bala anyị nwa bekele m. Mana ọtụtụ ife anyị na-eme bụ nwa bekee ka ọ ga-abalị. Maka na anyị dị ka ndị nọ na ogige oge nwa bekee, ọ na-akpa akpa dị ka anụ ọfịa. Mkpụrụ obi nke mụ na gị bụ nke nyanwa, umeju nke mụ na gị bụ nke nyanwa. Oge nke ndị Igbo ndị mbụ, ndị malitela oge, ndị mbido oge ndị Igbo
ndị mbido oge mbụ nke ndị Igbo, ndị ntọ ana oge ndị Igbo, oge fanyela anyị abụrụ nke nwa bekee. Oge ndị Igbo bụ 6 to 6 or 4 to 4. Igbo nyela anyị oge na-abụ onwe kpata Igbo ji wee nye anya 12 to 12 nwa bekee anyị na-ekwu bụ gịnị? 12 nwa bekee anyị na-ekwu bụ gịnị? 12 ime abalị. 12 ime abalị n'ụlọ nara isigo n'ụbọchị eke baa n'ụbọchị oya. Etu aka ọ dịlụ nwa bekee. Mana atụmatụ nke ndị Igbo, ndị ntọ anọ oge ndị gboo gwala anyị na-enwere ugboro abụọ n'oge fa na-enebe anya n'oge. Oge ji agbanwe, o nwere ife kpatalịa dịka nke nwa bekee, o nwere ife kpatalịa. Isi na oge ga-ebido 3 efifie, onwe onye ọ gbasa o ka o si bali ulu. Ife niile a bụ ka o si bala onye ulu, ka o si balụ ndị ulu. Nke nwa bekee 12 to 12 bụ ka o si balụ fe ụlọ. Ife kpata o jizi gbasa mụ na gị tata bụ na anyị mụ na gị bụ ndị fa colonize nye anyị, kụpụ anyị amamife anyị, kụpụ anyị nghọta anyị, kụpụ anyị n'ụwa anyị, welu nkefa wee tinye anyị, welu nkefa jee akwụkwọ, welu nkefa na-alụ ọlụ. Mana ọ bụrụ na anyị nọ n'ụwa nke anyị, ị ga-aghọta ebe m na-eje na oge ndị Igbo dị iche. Ọ na-ebido n'ịnọ maka na gịnị? Ọ na-ịnọ aka Igbo si wee bido dịka anyị si hụ n'ụzọ ụtụtụ. Ụzọ ụtụtụ 4 am na chi ndị Igbo efuna, na chi ndị Igbo efuna, na chi agasịa na njem ya. Ọ nọzi n'imete mụ na gị n'ụla, anyị nwee ike na-alara ụla. Mana iwelu ọ bụrụ na chi anyị na-ekwu maka ya dị ka ụgbọ si ọpa iwe ka Ọnịcha wee na-eji Ido na Lagos. Nke a na-agwa anyị na 4 am na oluena ụgbọ ụbọchị chi ji agụ nke eluena. Igbo na-ene anya ịnọ 4 ụtụtụ na 4 mgbede. Kedu ife Igbo ji ekwulu maka nke a? Dịka m si wee kọwa, ọ bụrụ na ị bụ onye na-azụ afịa, dịka Igbo na-ekwu na mmụọ na-eje afịa, na mmụọ na-eje afịa. Ọ bụrụ na ị bụ onye na-alụ ọlụ ife gbasara mmụọ, ị ga-ama na ka m welekwa etu amakwa atụ. Ọ bụrụ na ndị bụ unu si na obodo unu na unu adịghị anụ nwaanyị mgbụsị eke, wee na-agụ ka ya wee nwee ka esi wee nwee mgbaghali ọnụ. Ndị be anyị wee gbaa agụ ịsa afa eyi ịsa wee bịa n'obodo unu na anyị na-abịa ịnụta nwa unu. Anyị wee lute wee noti biko n'ọkwa ụbọchị eke na onwezi na ya anwere ife anyị emenwu. Anyị nwabie ndị bịara abịa, anyị a ga-ebukwala ụgbọ anyị, kpọkwala egwu anyị wee naba gụgba agụ ịsa fee iyi ịsa gbala aka na Igbo gwa gị na ife a na-afro ka eme bụ ife a ga-eme bụ na a ga-asị oke ife ga-eme n'ọbụ a ga-echelụ fa akụa technically ịnọzi na mgbọsị eke enwere ike ibido ozi ya bụ mmemme achọ imenụ. Gịnị ka ọ na-akọwa? Igbo gwala ya na mmụọ bịara afịa, mmụọ na-eje afịa, mmụọ na-azụ afịa. Fọkụa mmụọ a na-afịa, ife fọzie n'afịa bụ akalaweli mmụọ, afịa udene. Ya na Igbo nye gị time, o nwere ifefa ji mie maka na Igbo si na ife a na-afro ka eme bụ ọnwụ. Ọ dagide na mberede, anwere ife a ga-emie.
ụwa Igbo adịrọ ka ụwa nwa bekee. Ịsachapụ narịa n'isi gị, ịghọta ife kpatala Igbo ji na-akpa agwa etufasi akpa agwa. Maka na onwero mkpa Igbo mana egbonwu, onwero mkpa Igbo mana egbonwu. Ya ka Igbo ji gwa gị si na mberede enyi dike, mana mberede ka eji ama dike. O nwee ka oge elue afụlụ ka eme ka afụ. Nke a na-agwa ya na 4 ime abalị ọnụ ụtụtụ ka mmụọ na-abata. 4 ọnụ ụtụtụ ka mmụọ na-abata. Ọ gacha na njem ya ọ batana. Mụnwa bụ Adaobi jele ka ya tọgbọ n'ụla. Maka gịnị? Na abịa na m na nwa bekee o jide oge m kwụsaa. Ịlụ ọlụ n'abalị, ịlụ ọlụ n'ụtụtụ, ịlụa n'ụtụtụ, ịlụa n'abalị, iwele abalị mele ụtụtụ, iwele ụtụtụ mele abalị, iwele efifie melu mgbede, iwelu mgbede mele abalị. Onwezi nke bụ nke. Maka gịnị? N'ụwa nwa bekee dị iche. Ọ etu ọ ga-esi wee wepụta mee gị ka iwepụta ọtụtụ ife nya exploit. Etu ọ ga-esi wee exploit your human value. Ọ ga-afe ịka dị ndụ. Ọnya ka nwa bekee na-eme. Anyị anọrọ n'ụwa nwa bekee. N'oge nke ndị Igbo 6 ụtụtụ na 6 abalị bụ oge Igbo na-agụ oge dịka mmadụ. Ya na ị na-anya ife dịka that 4 efifie n'ime efifie bụ 4 pm. Ọ na-agwa gị mmụọ ji zụsi afịa. Ọ bụ na ịbụ eze nwanyị, bụ na ịbụ eze nwoke na-asọ mmụọ gị na anya na-asọ ịzụ afịa na ịma nje afịa. 4 ka anyị nwere ike ije afịa. Maka na oge nkebichi nkewa. Etu a ka ọ dị 4 ọnụ ụtụtụ. 4 ọnụ ụtụtụ nwa ejecha njem ya bata. Ife o ji gbagwoju anyị anya bụ na anyị ebirozi n'ụwa nke anyị. Eto m n'ụwa nke ndị Igbo dịka ka mmakwa n'oge nke a na nwa bekee a pịtọsịkwa gị. Mana 4 anyị ebiniela n'ụla wee gaa fee agụ isaa, gbaa agụ isaa, fee ihe ise ebe anyị na-eje gịnị? Ịlụ olu ugbo. Ịlụcha olu ugbo, ibụta akpụ, ibụtasị akpụ, isi ebulie wee gaa wee jee na mmiri ebe anyị na-eji igbunye akpụ. Igbunyecha akpụ ka ị na-arapụli ụlọ ibu akwa ị ga-asụ. Igbunyecha ya bụ akpụ, ịsụ akwa, ịsụsị akwa, ikulu mmiri, ịnaba ka ị na-eme ife niile a mgbe ị eji n'alụ ụlọ 10 ụtụtụ. Ma n'ime gị ọtụtụ ife. Maka gịnị? Na anwụ na-achari nne n'ala Igbo. Anwụ na-achari nne n'ala Igbo. Na onye Igbo ife debela anyị ndụ, anyị bụ ụmụ anwụ. Mana ife debela anyị ndụ naanị anyị fụrụ onwe anyị bụ inye anwụ nsọpụrụ. Excuse me. Inye anwụ nsọpụrụ, ime ife niile maka na anyị na-ene anwụ anya. Anyị achọrọ ọbụrụ na anwụ ka anyị na-alụ oke ọlụ. Anyị na-eme ọtụtụ ife oge anwụ na-adacha. 10 o'clock mgbe anwụ ga-ebido isi ike ịpụtana. 10 o'clock nọ nke ụtụtụ, elekere 10 nke ụtụtụ mgbe anwụ ga-ebido isi ike imecha gị ife niile ị ga-eme n'ụbọchị. Etu a ka ọ ga-esi dị. Ọ na-adị mma maka na ọtụtụ ụwa anyị ekpofughị, ọtụtụ n'ime anyị amara ya. Anyị binye na 4, anyị emesigo ọtụtụ ife. Jesiala ugbo, chue mmiri, nata zaa ezi, sie nri, sụọ akpụ, sụọ ji, wee kwado wee jebe akwụkwọ.
anyị nwere ọtụtụ oge ọnya kpatara na oge n'ala Igbo ọ dịka a ga-asị na ọ ga-ada agwụ agwụ, mana ịnọrọ n'ala nke nwa bekee tupu ị na-eteta ọ ga-agwụgo, ị na-ajụ onwe gị ka ezi ife mere ụbọchị, kedu ife mere ụbọchị n'ụwa nke nwa bekee kpata na oge na-agba ọsọ maka etu nyanwa si debe oge nke nyanwa. ịnọ na ịnọ bụ izu, ịnọ bụ izu. nke a na-agwa anyị na fọ nke ime ụtụtụ na maka na onwero ife Igbo na-eme na nkịtị. nwanne m, ndị nke m, onye nke m, ị ga-aghọta ya, ịghọta ya o mee ife niile ọ dịlị mfe. onwero ife Igbo na-eme na nkịtị. dịka anyị na-ekwu maka oge, dịka anyị na-ekwu maka arọ, ife niile Igbo na-eme maka na ụwa fa bụ ụwa izu, ife niile ezulu ezu, ife niile gbakwunyere ibie, ebe fa gbalụ, ebe okefa dị ka fa gba network universe, ụwa izu ebe ogu na-achị. iwu ndị Igbo bụ ụwa izu ebe ogu na-achị. ọnya ka o ji wee bụrụ na oge fa dị iche na oge ndị nke anyị na-ekwu maka ya. kedu ka Igbo si kewaa oge, kedu ka fa si kewaa oge? ka mmalụ ma nke anyị ekwe anyị ghọta ebe ozi ma na-aga. Igbo kewala oge, ịbịa n'ụtụtụ Igbo ga-enye gị ụzọ ụtụtụ, ụzọ ụtụtụ. kedu oge bụ ụzọ ụtụtụ? ọ na nke a bụ fam ọ na fam ka Igbo na-ebido ụbọchị, na fam Igbo na-ebido ụbọchị. onye Igbo chọọ ka ọ bịa na be gị ka ọ nweta gị, ọ na-abịa na fam na ụzọ ụtụtụ. kedu oge bụ ụzọ ụtụtụ na afọ ndị Igbo? 4am to 6am. ọ nke a bụ ụzọ ụtụtụ. etu a ka Igbo si kewaa oge 4am to 6am. na onye bido n'ụtụtụ n'ụtụtụ jụọ ọkpa. Igbo ejiri anwụ alụ ọlụ. ọ na kịta ka ị ga-apụtazi efu Igbo anọrọ n'anwụ na-akpọnwụsị. o nwere ife kpata na anyị bụ ndị oge kịta na anyị na-anwụchu ọtụtụ ife emela anyị, enyela anyị melanin, arụ anyị dị oji maka na ọ na-absorb anwụ, mana ọ na-emerụkwa anyị arụ. anwụ na-emerụkwa anyị arụ. ndị tọrọ nta n'oge na-enye anwụ nsọpụrụ. onwero ifefa na-eme na anwụ. onye ka fa ji si gị na ada agwa nwa maala ife pụta n'anwụ. Igbo gwa gị na ada agwa nwa ma ife pụta n'anwụ. Ịtụtụ ife Igbo na-eme ọ na-ebu ụzọ eme ya n'ụtụtụ tupu anwụ esie ike, maka na anwụ dị njọ bụ 10 and that 4 oge a ka ọ na-emerụ arụ n'arụ. mana ime oge a Igbo ga-enye gị nsọpụrụ ka ọ dachata na farinne, ka ọtụtụ ifefa ga-eme ka fa mee ya n'oge. sọsọ mgbosi obodo na-azụ afịa, maka n'izu obodo ga-azụ afịa. obodo ọbụla nwere afịa eji malụfa. ọ bụrụ ndị na-azụ nkwọ, ọ bụrụ ndị na-azụ eke, ọ bụrụ ndị na-azụ oye, ọ bụrụ ndị na-azụ afọ. onye ọbụla ga-anọ n'afịa. nke a dị iche. mana abịa n'afịa a, ịchọọ ịzụta afịa ọma, ịgba ụzọ. nke a bụ oge ndị Igbo. ụzọ ụtụtụ 4am to 6am. ụtụtụ 6am to 10am. ụzọ ụtụtụ 4am to 6am 2 hours. ụtụtụ 6am to 10am. From 4 to 10 is 4 hours. onye Igbo alụgo ọtụtụ ọlụ by this time. 4 hours. 4, 5, 6, 7, 8, 9, 10. Sorry, 6 hours. I beg your pardon. 6 hours. 6 hours. nke a bụ ụtụtụ from 6am to gịnị
from 6 a.m. to 10 a.m. ụzọ ụtụtụ 4 a.m. to 6 a.m. nke a na-agwa gị na ibido from 4 wee gụọ to 10 inwego 6 hours. 10 akụa iwee ma ibido from 10 wee gụọ to 12 which is elekere 12 n'ụbọchị. Gịnị ka Igbo na-akpọ ya? Kedu ife Igbo na-akpọ ọga? Kedu ife Igbo na-akpọ ọga? Ife Igbo na-akpọ ya bụ mgbaghachi. Link. Mgbaghachi. They are linking chi. They are linking time. Mgbaghachi. Mgba. To link, to join. Oge a bụ oge balụ nnukwu ulu n'ala Igbo. Oge Igbo na-ebi ndụfa. Maka na oge a o nwere mmụọ na-apụta n'ime oge a. O nwere mmụọ ọnwụ ụbọchị a. Mmụọ a ka ụmụazị na-atụ ụjọ. Ọ n'ime oge a ka mmụọ mgbaghachi na-apụta. Ọkpa na mgbaghachi. Ọkpa na mgbaghachi. Maka gịnị? Between this time a na-abịa change over. Ọ ga na-abịa change over. Ọ n'ime this change over ka a na-enwe mmụọ a na-akpọ ọkpa na mgbaghachi. Kedu ife na-eme n'ime oge a? Elekere 12 elekere 10 n'ụtụtụ, elekere 12 ụbọchị na-adị jụụ. Ụbọchị na-edelụ. Maka ọnwa ndị na-akarọ bata faka na-agba mbọ ka fa bata tupu anwụ esie ike. Ya na ọnya bụ ụzọ anwụ ka a na-agbala ọsọ tupu o sie ike. 12 noon ọ ga-aka ibu anwụ n'isi. Maka na ife niile anyị na-akọwa 4 a.m. to 6 to 12 to 10 a.m. or 6 a.m. to 12 a.m. or 12 noon. Ịka anwụ apụtago. Mana ife ndị Igbo jikwa agụ oge. Aga m abịa ka ntụnye aka n'ebe a mana ka anyị kọwasịgodo nke anyị nọ n'ime kịta. Efifie ife anyị na-akpọ ehihie, efifie dịka obodo unu si ekwu, dịka obodo anyị si ekwu. Efifie bụ 12 noon to 4 p.m. ịnọ n'efifie 12 to 4. Again ọ ga-agbanwekwana that 4 maka 4 a ka mmụọ pụlụ njem ji anata. 4 ka mmụọ jele afịa ji ana. Ọ nke akpata n'Igbo na ndị ife dịka ndị dibịa na-alụ ọlụ ma ụdị ifefa na-eme by 4 p.m. Maka nọ mgbe ịma na mmụọ na-abata abata na fa azụsịa n'afịa. Mgbede abalị anyị afụ the same kind of time anyị fụ n'ụzọ ụtụtụ. Ọ bụrụ 6 p.m. mgbede abalị ọ bụrụ 4 p.m. to 6 p.m. 4 p.m. to 6 p.m. Ọ bụrụ na ị na-edetu ife ndị edetu imesi ị ga-afụ time uhuru ụbọchị na time abalị. 4 p.m. to 6 p.m. Nyanwa na-atụgharị oge anyị nwere from 4 a.m. to 6 a.m. Reverse ya bụ 4 p.m. to 6 p.m. Nke a bụ mgbede abalị maka na oge ị nwetara ya 4 a.m. to 6 a.m. ife ọbụbụ ụzọ ụtụtụ mana oge ọ tụgharịrị na mgbede fa akpọrọ ya ụzọ mgbede, fa akpọrọ ya ụzọ mgbede, fa akpọrọ ya mgbede abalị, mgbede anyasị, uhuruchi. Mgbede abalị, mgbede anyasị, uhuruchi. Abalị
abalị 6 a.m. to 10 p.m. ịnọ n'abalị. Ejiri Igbo agwa onye ọcha nke ọ ya ka Igbo ji gwa gị na ụbọchị gị na-akwụsị 6 p.m. 6 a.m. 6 p.m. nke iji bụrụ nwa mmadụ. Ife a na-enye gị gịnị? Agwụ, number of akọ na uche. 6 number of akọ na uche. Kedu ife o ji bụrụ ya at that time? Ife niile Igbo na-eme nwere, o nwere ife Igbo na-eme na nkịtị. This time Igbo abana abalị. Ọ banye abalị, ọ banye gị ụbọchị ọzọ. Ya na nwa amụrụ after 6 p.m. ụbọchị eke abụrụ nwa eke. Ọ ife ndị a niile ka Igbo ka bekee mere anyị aghọtara ọgụgụ ụbọchị nke anyị. Nwa afọ na-eche na ya bụ nwa eke, nwa afọ na-eche na ya bụ nwa oye, nwa afọ na-eche na ya bụ nwa afọ, nwa afọ na-eche na ya bụ nwa nkwụ. Ọ bụrụ nwa eke, ọ bụ nwa oye. Mana ọ bụ na Chieke apụchana? Mba, dịka Igbo si wee gwa gị na afa nwanne enwe bụ edi na afa nwanne dị bụ enwe. Ya na eke ka na shadow bet ya. Eke ka na shadow bet ya, o nwero nke si akwụ. Mana ọnwụ oye ka ọ bụ. Ndeli 10 p.m. to 4 a.m. nke a nwere mmụọ nọkwa n'oge a. Ọ nwere mmụọ nọkwa n'oge a. Anyị ma ndị na-akpa akpa n'oge n'ime oge a. 10 p.m. to 4 p.m. ọkwa oge dịkwa special. Ọkwa oge nwekwalụ nnukwu ụlọ ọba na ndụ ndị Igbo. 4 na-akụ onye Igbo binye. Onwe njem ọ na-aga, ọwacha n'ọjị, ọfịọcha n'iru. Ọwago ọjị, ọfịọ gị iru. By 4:30 ọpụa njem. 10 a.m. to 4 a.m. ọkwa dị 4 a.m. a ga-ebudekwa anyị to 4 to 6 a.m. ọ bụrụkwa ụzọ ụtụtụ. Etu a ka oge ndị Igbo si wee dị. Mana onye Igbo amara ya. Ife onye Igbo ma bụ n'ọnọ na midnight, 12 midnight to 12 noon. 12 to 12. Kedu ife this period of time, kedu ife ome ọbaala onye Igbo? Ife ọbaala onye Igbo bụ na 12 midnight ọ ma na ya nọ n'ime midnight. 6 ụtụtụ ọteta. Ka o wee bido, ka o wee jee gbaalụ nwa bekee odibo. Ka o wee bido, ka o wee jee gbaalụ nwa bekee odibo n'etiti anwụ. Ebe anwụ na-akụ a n'isi, ebe anwụ na-akụli akụli. Ọ gbarọzila anwụ ọsọ, onye rozi anwụ nsọpụrụ. Ife a na-akụ kịta bụ etu Igbo si wee agụ oge. Enyinyo n'ime oge anyị banye n'ụtụtụ 6 a.m. to 10 a.m. o nwere ife na-eme oge a. Ka ị gafesi 6 a.m. anwụ, maka na mgbe chi Igbo efuru anwụ. Mgbe anyị na-ekwu maka ịgụ oge, anyị kwue na ife Igbo ji agụ oge, anwụ nọ n'ime, mana ọ bụrụ oge ọbụla ka ịfụrụ anwụ. Ata ojibụla ọkụkọ bụ ejesia n'ọgwụ na-egwu oge. Kịta ana m etinyekwa ife ọzọ a na-ekwuru maka ya mbụ, enyinyo. Maka na oge anwụ ga-apụta between that 6. O nwee ike mgbe ya pụta na 6, nwee ike pụta 6:30, nwee ike pụta 7. Oge a ka ị ga-afụ enyinyo gị. Enyinyo gị ka Igbo ji ekwu kedu elekere ife na-akụ.
gbayalụ nọ na m emenwe ike ịkọwa ya kịta na m amarọ elotarọzi m ya, mana ọ ga-epe mpe. Ị ga-akwụ ọtọ etu ebe ịnyịnya gị kwụ ga-agwa gị maọbụ 7 na-akụ ka ọ bụ 8 na-akụ ka ọ bụ 9 na-akụ ka ọ bụ 10 na-akụ ka ọ bụ 11 na-akụ ka ọ bụ midday. mana ofu ife m lota bụ na ife anyị ji ama na 12 akụa na abụ na ibu anwụ n'isi. Ife anyị ji ama na 12 akụana 12 efifie akụana bụ na ibuzi anwụ n'isi. Kedu ife nke a na-akọwa? Na ịkwụla ọtọ ịma afụ anwụ n'aka nri, ịma afụ a n'aka ekpe, ịma afụ anwụ n'iru, ịma afụ a n'azụ, ịma afụzi ịnyịnya maka na anwụ dị n'isi. mana nke a mesịzịa ịnyịnya ya agaalịbakwazịa elotarozi m maọbụ from that 7am ka ị na-afụ ịnyịnya n'iru, maka na o nwere oge elube na mgbede ifube ịnyịnya n'azụ. ịkwụle ọtọ etu a ebe ị ga-afụ ịnyịnya na-adị n'azụ. etu o si dị gị n'azụ ọ ebe ọ nọzi n'azụ ike ị ga-eji ma maọbụ 4 ka ọ bụ 5 ka ọ bụ 6 bifo ịnyịnya ya pụọ. nkwanụ ndidi na ya abanyego winta ka ebe ife eji mala ada obi jem ya na igbo ji shado ịnyịnya agụ oge igbulike oge dịka nsikwu nkewa oge mụ n'ime oge gị bụkwa ofu ife na-agba ama n'ime oge. ịnyịnya gị kedu ife na-enye ịnyịnya gị ike? anwụ, anyanwụ, maka na ịda afụ anwụ. onwero ife ga-eme ka ịfụ anwụ. ife gị bụ onye igbo na-afụ, ife gị bụ mmadụ na-afụ bụ anyanwụ. anyị ada afụ anwụ. ọ site n'anyanwụ ka anyị ji afụ anwụ ndide n'ime ụbọchị. ọkụkọ onwero ife igbo na-eme na nkịtị, ma afọ ọ na-akpọ ma okwu ọ na-ekwu. ọnya ka dibịa ji alụ ọlụ, maka na ife akpọla afa ọ bụrụ ife akpọla ife ka ọ ga-alụ. ọkụkụ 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 gịnị na-akụ? oge. ọkụkụ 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 obinagụ obinagụ onye ebinagụ? arọ arọ obinagụ. onye ebinagụ? arọ. obi na-agụ. ọkụkụ gịnị na-akụ? oge. obi na-agụ. obi na-agụ gịnị ka ọ na-agụ? oge. site n'oge ka o ji agụ arọ. arọ obi na-agụ. obi na-agụ gịnị ka ọ na-agụ? arọ. ji oge agụ arọ. obi na-agụ ọkụkụ. obi na-agụ ọkụkụ. obi na-agụ ọkụkụ. obi gị, obi m, nwata nkọ nwata nkọ ọ ga-eme ya ka ọ kwụsị ịgụnụ? ọ ga-eme ya ka ọ kwụsị ịkụnụ? mba. universal mind. obi nwe ndụ
obichi. Ọ nke a kpatara na ịbịa na ngwuli Igbo ọbụla na ị ga-enwe obi, maka na ife Igbo mere ife ndị a niile bụ ka ọ dị n'elu, ka ọ dị na mmụọ, ka ọ dị n'ụwa. N'ụwa mmụọ ka Igbo na-eme. A na-ekwu obi Igbo, obi ngwulu, ofekeche na a na-ekwu maka ụlọ. Etu a ga-abụ a na-ekwu arụbinagụ, ofekeche na a na-ekwu obinagụ, arụbinagụ. Ife ndị a niile bụ gịnị? Koodu. Onye na-atọsi na-amata. Ọ maka atọsara na amatarọ ka Igbo ji wee fuo efu nyụọ anya. Nwa bekee kpokwasa anyị gịnị? Chippings n'enu ruo anyị simenti. Anyị bụrụ ndị na-amarọ na ya amarọ na ya amarọ. The worst of its kind. Anyị bụrụ ndị na-amarọ na-eche na anyị nwa. The absolute worst of its kind. Maka na ọmazi alụrụ na ọbụzidu na ọma na ọmarọ agbala ebe ọ ga-ebido chọba ife na-eme, mana anyị amarọ. Ya na obi na-agụ oge, ọ na-agụ ọkụkụ oge. Gịnị na-akụ? Gịnị na-akụ? Ọkụkụ, beats. Ọ na-akụ ndụ. Na-achọ m afro taa, ọ maka na achọ nna m anụrụzi, ọ maka na achọ nne m anụrụzi, ọ bụ na ọ ga-agwụna? Mba, ọ mgbawapụta m n'ime oge ka iji agụ oge. Mana ọ bụ na mgbawapụta m apụa, ọ bụ na nne m apụa, ọ bụ na nne nna m apụa, ọ bụ na nna m apụa, oge ka na-aga na-akụ. Obi na-agụ oge ka ga na-agụ ọkụkụ oge. Ya na ife ọ na-akụ, ife a bụ ndụ. Ndụ a bụ gịnị? Anwụ. Ndụ a bụ gịnị? Anwụ. Anwụ anwụ. Anwụ anwụ site na agwụ agwụ. Maka na ofu bụ ụzọ bịa. Ya na agwụ nọ tupu inweta anwụ. Agwụ, anwụ na anyanwụ, Trinity. Ụmụada, ọkpụkpụ ụwa, eke, agwụ, anwụ, First Trinity. Eke, agwụ, anwụ, First Trinity. Second Trinity. Agwụ, anwụ, anyanwụ. Na ife na-agụ ife a bụ anwụ. Anwụ anwụ maka na osite mkpọrọgwụgwụ a dị n'ime agwụ agwụ. Onwero ka ọnwa, onwero ka oge, onwero ka ọnwụ. Ọnya ka Igbo ji gwa gị n'Igbo, Igbo kịta ka mmadụ na-anwụ anwụ, na-ada anwụ anwụ, nọ mmebi. Afa amansi gị na mmadụ ga-anwụ. Afa ga-agwa gị, kpọalụ m afa, jụọ ese ndụ m adịkwọ. Afa amansi, ndụ ya adị ọkwọ, ya anwụ echi. Ọnwa adịrọ na mmụọ n'asụsụ Igbo. Ife dị ha bụ mmebi. Maka na ndụ ka dị na-aga, mana oge iwu awọrọ. Maka gịnị ga-eme? Na ọ bụrụ na achọ ndụ a afụrụ, ebee ka nna m nọ kịta? Ije n'ini ego abọtịa. Ije n'ini ebe enilu nne nna m ego abọtịa. Ọkpụkpụ esobegokwa n'ọkpụkpụ. Ife nwa bekee na-abịa egwulu dịka diamond na ndị ọzọ. Mmanụ nọ na-arụ esobegokwanụ mmanụ. Kedu ebe mmanụ dị n'anị si apụta? Mmanụ dị na-arụ esobegokwanụ mmanụ. Mmiri dị na-arụ esobegokwanụ mmiri dị n'ime anị. Ikuku apụkwana. Ndụ ka dị, o nwere ebe ọ na-eje. Agwụ agwụ. Ya na nke a bụ ARONWA na-agwa anyị maka gịnị? Arọ nke a.
arọ nke mụ na gị nọ n'ime nke a, n'ime oge nke a mụ na gị ka na-eku ume. ARONWA aka arọ nke gara aga, aka arọ nke gara aga, aka mbụ mbido mmụọ, aka ndị aka, arọ ndị aka. Mana Igbo ji ekwu okwu ka ị wee ghọta nke a ọrụ aka bụ nke a, ọ bụ ụkwụ aka, ka anyị wee nwata asụsụ Igbo. Na asụsụ Igbo dị omimi na asụsụ okike. Ya na ARONWA na-agwa ya maka arọ nke a, ọ na-agwa ya maka na arọ bụ nwa aka, arọ bụ nwa aka. Na arọ nke anyị nọ kịta bido na arọ nke gara aga. Ọ bụrụ na ọ bụrụ arọ nke gara aga, ya nọ na arọ nke a. Okwu agwala ofeke, mana ọ malụ ma na ife ọ na-ekwu bụ na arọ bụ nwa aka ndị aka. Ya na ị na-ekwu maka arọ bi n'agụ, arọ bi n'agụ, ka ịghọta nọ ebe o si bịa. ARONWA, offshoot of the Guinea past, offshoot or offspring or stems from the past. And anyị na-ekwu maka ARONWA, ọnwa ọ ka anyị si kwu bụ ife niile. Nwa ọnwa ọ ife ị na-ekwu kịta, ife m na-ekwu kịta bụ ọnwa nwa. Ya na ịgụba arọ, ife na-enyegasị aka ịgụ arọ na ịgụ oge bụ ọnwa, enyinyo, ọkụkọ, anyanwụ. ARONWA ọ mbụ nwa mwanye. Gị na-ege m ntị kịta, ịbụ nwa onye, ịbụ mwanye onye, ịbụ mwanye nne, bụrụ mwanye nna anyị. Mụnwa na-agwa ya okwu bụ nwa onye, abụ m mwanye nne m, bụrụ mwanye nna m. Nwa ya na ị na-anụ maka ọnwa ka ịghọta na ọmụwanye ofu mwanye a, ofu mbụ. Ya na ọnwa bụ nwa mbụ, ọnwa ọmụmụ na mmụwanye. Ife na-agụkọ n'arọ, ife na-agụkọ n'oge, ife na-agụkọ n'izu, ife na-agụkọ n'ọnwa. Ọnwa ọmụmụ na mmụwanye. Etu a ka anwụ si bụrụ gịnị? Anwụ. Ya na iwere ọnwa na-agụ arọ ka ịghọta na ọnwa mụ na-agụ oge, ka ịghọta ife ọnwa na-agụ, ghọta ife anyanwụ na-agụ. Fana abụọ, including enyinyo, can be seen and unseen. Enyinyo, anyanwụ, ọnwa, iji fagụ oge. Ụfọdụ oge ị ga-afụ a, ụfọdụ oge ịma mfụ a. Ọ bụrụ na ịfụla anyanwụ maka na ikwunye n'ụzọ ụtụtụ, kedu ka ị ga-esi ma n'ụzọ ụtụtụ? Ọ bụrụ na ịfụrụ anyanwụ maka ife na-ebe na mgbede, kedu ka ị ga-esi ma ife na-akụ oge? Ọ bụrụ na ịfụrụ ọnwa n'igwe maka na ọ bụrụ oge ọbụla ka ị na-afụ ọnwa, kedu ka ị si mara ebe ị nọ n'ime ọnwa? Ọ bụrụ na ịfụrụ enyinyo gị na ịnọ elekere 12 n'ụbọchị,
in the middle of the day mana mmiri chọọ izu ulugbu mechie ifuru ịnyịnya kedu ka ị ga-esi ma ife ọ na-agwa gị bụ na ife ndị a niile na-enye aka nke ọbụla nwere ife ọ na-agụ ife bọwa nke a na-agwa gị na ife site n'anwụ anwụ bụ nwa agwụ ife iji agụ oge abụrụ anyanwụ ọ ife anwụ ijizi anyanwụ afụ in the daytime n'ime ụbọchị n'ime kachifogo ka iji ife bọwala abọwa ife anyị na-afụ ị na-akpọ daytime ọ ife bọwala abọwa ọ ife anwụ iji ị na-afụ site n'anyanwụ site n'agwụ ya na anyanwụ ya na anwụ bụ nwa agwụ ọnya ka o ji enye ya ife ka iji enweta ama nke ife ka ọ na-agbalị ya ama maka na agwụ bụ nyanwa na-enye gị dị ife amamife nya bụ akọ na uche anyanwụ ị na-ene anya dị abụrụ iwu bụ na ị ga-afụ a bụrụ oge ọbụla ka ị na-afụ a mana ịchọ ije na-agụ oge enyinyo ị na-ene anya kedu ebe o si abịa ọkwa anyanwụ na-enyeli ya ike iji pụta ọ bụrụ oge ọbụla ka ị na-afụ a oge ụfọdụ ma mfụ a ọnwa kedu ebe ọbụ oge ọbụla ka ị na-afụ ọnwa mba ọbụ ọnwa anwụ ife ọ na-enye gị mba kedu ebe ife esi apụta anwụ ya na anwụ na-enye ife ọ na-enye ọnwa ife anwụ na-enyekwa anyanwụ ife anwụ na-enye ọnwa ife ọnwa enwero ife ị na-afụ n'ọnwa na-eti bụ etu anyanwụ si ezikie etu a ka ọ dị na ife na-akpọ etu anwụ si ezikie etu a ka ọ dị na ife na-akpọ anyanwụ ya ijife agụ oge ya na ọnwa na-ezikọ ya anwụ zolo ezo ọnwa na-ezikọ ya anwụ zolo ezo ọnwa na-agụli ya oge ife iji ọnwa agụ bụ izu n'izu maka na site n'ọnwa ka ị ga-eji gụ izu site n'ọnwa ka ị ga-eji gụ izu abalị uchichi ọ ka isi eji ọnwa agụ oge gịnị na-akụ gịnị na-akụ gịnị na-akụ ụmụnne m ekene m unu afa m bụ Ngozichukwuka Adaobi Ijele ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu ife mkpu n'ọnụ tata erika ozi njibi erika ọkara ọgwụ mana ọ ga-aga ana aga m egbukwanụ unu ga-enye m ike ka m gbuo ozi m a mgbu enyechafụta aga m abịakwa n'izu ka m nkọtọpụ ife gbasalụ oge ịgụ oge ndị Igbo ka anyị kụọ nke ahụ ọnụ maka na izu na-abịa na izu ụka nwa bekee na-abịanụ anyị ga-aba n'ego iweta akụkọ ife ndị ọzọ mana dịka m si kwu ọ ga-aga na anyị anọ n'ebe a ọ ga-akaliana maka ndị na-abụ ndị nọ na be anyị na-eji download akọwacha ka o wee nyelụfe aka ka anyị debe ozi ebe a ka anyị kpọọ ọnya ngwụsị ọnwa abụọ arọnwa ozi agba nke mbụ ka anyị weghachite ka anyị weta agba nke abụọ
ka ọ wee kweme ka ndị ọzọ wee nwee ike wee sonye n'ife a na-ekwu. Ka m bịa ka m pịala unu udo ka anyị wee bee okwu ka obi wee dị unu mma. Ndị Igbo nke m, ndị mfụ n'anya ife dị ugwu, ndị ọkpụkpụ fa bụ ọkpụkpụ m, ndị arụfa bụ arụ m, ndị ọbala dịfa na arụ bụkwa nke m. Ọrụ ife a ka anyị ji maka ya bịa. Atụmatụ ozi ife a ka ọ ka abụọ bụ na oge dị ewelu m ife a wee chịkọọ ozi mbịa nye unu taa, maka na ya bụ akụkọ iro ndị mbụ nyere anyị, ya bụ ozi gbasara ife a ọ bara nnukwu ulu n'iji ghọta ozi niile m na-enye. Maka na ife ozi m ji abịa ọ bụrụ na anyị ga-agbafula ụwa nwa bekee, mba ofeke, onwero ada eje nya eje, onwero ife ga-eme ka anyị gbafeela ụwa nwa bekee. Anyị ga-eji ife niile nwa bekee wepụtara, maka na ọ bụrụ ọsọ ya wepụtara ife ndị a wee mee ndụ anyị ọ dị mma dị mfe. Mana maka ife na mbịa inyere ya aka, maka ife na mbịa ka mụ na gị bụrụ enyi. Ife iji chọọ ka anyị bụrụ enyi bụ maka na ịchọ ka m bụrụ onye mbụ, ka gị nwa bụrụ onye ịbụ. Ọ bụ na gị nwa na afa gị bụ ịfụnanya, afa m nwa abụla ife yi nwa, m wee bịa ka anyị bụrụ enyi, m wee pụtazie abụọzi m ife yi nwa m bụla ịfụnanya, adịghịzi m eme ka m na-emezi ka ịfụnanya. Ife niile iche ọzinụma asị enyi, maka na ife ịnwetakwazi bụ onwe ife atụmatụ a na-ezikọ bụ na ị ga-abụ onye ịbụ ma gị na onye ọzọ a na-emekwa enyi. Ime enyi onwero ife dị njọ. Ime enyi ọ bụrụ ọzọ onye jee ịbụ ime enyi olofuo onwe ya, otufuo onwe ya. N'ụwa nwa bekee ebe ọ bụ na-etu aka okike dị na ofu osisi adịghị eme ọfịa, n'ụwa abụrụ ọsọ ụwa ndị Igbo, anyị ga-ama ife nwa bekee ma anyị ga-anọ n'ụwa ya, anyị ga-enwekwali aṅụle n'ụwa ya, ma nwee aṅụle karịsịa n'ụwa nke anyị. Ya na anyị ga-ama onwe anyị, anyị ga-aghọta onwe anyị, anyị ga-aghọta onwe anyị ụwa nke anyị, anyị ga-aghọta ife nwa bekee na-eme ka ụwa nke anyị wee doo anya. Anyị ga-aghọta ụwa nke anyị ka ụwa nke nwa bekee wee doo anya. Ọ bụ na anyị aghọtara onwe anyị, anyị amaghọtakwa n'ụwa nwa bekee, maka na ọtụtụ n'ime anyị amarọ na ụzọ nwa bekee dị iche. Ụzọ nwa bekee abụrụ ụzọ alụkwụsị. Ụwa nwa bekee abụrụ ụwa izu abụrụ ụwa nwa bekee. Ụwa nwa bekee bụ ụwa alienation world. O nwere ife nke a na-akọwa, nke a bụ anya nwa bekee ji fụ ụwa. Oge m ga-abịa n'izu na-abịanụ, ebe a ka m ga-ebido wee kọtọpụlụ unu ife mere ụwa na-aba dị iche, fa bụrụ ofu, ka ọ gbagwojudebe anyị anya. Ụmụnne m, ka m pịala unu ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọmọnụ ka akụ n'oge ego enene, ọnụ ka welite ka o jege ebiti enene, ụkwụ ya delolo n'okwere sepụta enene, aka ya delolo n'okwere sepụta enene, kwazie dị ọma enene, ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ọzọ onye na-afa akpọzi m
enene enene ka ọ dịbanụ ndị nke m, ka ọ dịbanụ, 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 ka ọ dịbanụ. Mgbọsị nta ka anyị chụọ n'owele nchi, mgbọsị nta ka anyị chụọ n'owele nchi, mgbọsị nta ka anyị chụọ n'owele nchi. Daalụkwanụ, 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 daalụkwanụ.